Akwụkwọ Ezra isi nke 10. Mgbe Ezra na-ekpe ekpere otu a, na-akwa akwa n'ime nkwupụta ma na-ada ada n'ihu ụlọ Chineke, igwe mmadụ buru ibu sitere na Izrel zukọtara n'ebe ọ nọ, bụ ndị ikom, ndị inyom na ụmụaka, ndị mmadụ ahụ kwara akwa n'oke akwa. Shekanaya nwa Jehiel, otu n'ime ụmụ Elam zara sị Ezra, Anyị emebiwo Chineke anyị, anyị ewerewokwa ihe ndị dị iche iche sitere n'aka ndị ala ahụ, mana ugbu a e nwere olileanya n'Izrel ime nke a. Ya mere, ka anyị na Chineke anyị gbaa ndụ ịchụpụ ndị nwunye niile na ndị si n'ime ha dịka ndụmọdụ Jehova si dị, na ndị na-atụ egwu iwu Chineke anyị, ka e meekwa ya dịka iwu si dị. Bilie, n'ihi na okwu a metụtara gị, anyị onwe anyị ga-anọnyekwara gị. Nweenụ obi ike, meekwa ya. Ezra wee bilie mee ka ndị isi nchụaja, ndị Livaị na Izrel niile ṅụọ iyi na ha ga-eme ihe dị ka okwu a si dị. Otu ahụ ka ha ṅụrụ iyi. Ezra wee bilie n'ihu ụlọ Chineke wee banye n'ime ụlọ Johanan nwa Eliashib. Ọ na-aga ebe ahụ mgbe niile, ma o righị nri ma ọ ṅụghịkwa mmiri, n'ihi na ọ na-eru uju n'ihi mmebi iwu nke ndị a dọọrọ n'agha. Ha wee mee ka a kpọsaa ozi n'ofe Juda na Jeruselem dum, nye ndị niile nọ n'agha, ka ha zukọta na Jeruselem. Onye ọ bụla nke na-apụtaghị n'ime ụbọchị atọ, dị ka ndụmọdụ nke ndị isi na ndị okenye si dị, ga-efunahụ ihe onwunwe ya niile ma kewapụ ya na ndị a dọọrọ n'agha. Ndị Juda na Benjamin niile wee zukọta na Jeruselem n'ime ụbọchị atọ, n'ụbọchị nke 20 nke ọnwa nke itoolu. Ndị mmadụ niile wee nọdụ ala n'okporo ámá nke ụlọ Chineke, na-ama jijiji n'okwu a na n'iwe. Ezra onye nchụaja wee kwụsị wee sị ha, Unu emeghị ihe ọjọọ, unu lụtakwara ụmụ nwaanyị mba ọzọ iji mee ka ikpe ọmụma nke Izrel bawanye. Ugbu a, keleenụ Jehova, Jehova, Chineke nke nna nna gị, mee uche ya. Kewapụ onwe gị n'ebe ndị bi n'ala a na ndị nwunye mba ọzọ nọ. Nzukọ ahụ dum wee jiri olu dara ụda sị, Anyị ga-eme otu a dị ka okwu gị si dị. Ma ndị mmadụ dị n'ọnụ ọgụgụ, ihu igwe na-ezukọ, anyị enweghịkwa ike ịnọ n'ezi, ọ bụghịkwa ọrụ otu ụbọchị ma ọ bụ abụọ, n'ihi na ọtụtụ n'ime anyị mehiere ihe n'ihe a. Ya mere, ka ndị ọchịchị anyị bịa n'ihu ọha mmadụ ahụ dum, ka ndị niile lụrụ ụmụ nwaanyị mba ọzọ n'obodo anyị bịa n'oge a na-akpọ oku, ya na ndị okenye obodo ọ bụla na ndị ikpe ya, ruo mgbe iwe dị ọkụ nke Chineke anyị nwere maka okwu a si n'ebe anyị nọ pụọ. Ruo mgbe iwe dị ọkụ nke Chineke anyị nwere maka okwu a si n'ebe anyị nọ pụọ. Jonatan nwa Asahel na Eleazai nwa Tikwa so ya. Meshulam nwa Shabetai, ndị Livaị nyeere ha aka. Ndị e si n'ime ndị a dọọrọ n'agha mee otu a wee pụọ, ha na eze Ezra onye nchụaja na ndị ikom, bụ́ ndị isi nna nke ezinụlọ nna ha n'aha ha wee nọdụ ala n'ụbọchị mbụ nke ọnwa 10 iji tụlee okwu ahụ, ruo ụbọchị mbụ nke ọnwa mbụ. Ha kwubiri okwu ahụ na ndị ikom niile lụrụ ndị inyom mba ọzọ n'etiti ụmụ ndị nchụaja. A hụrụ ndị ikom lụrụ ndị inyom mba ọzọ, ya bụ, ụmụ Jeshua nwa Jozadak na ụmụnne ya, Maaseia, Elieza, Jarib na Gedaliya, ha wee kwe ka e hichapụ nwunye ha. Ndị mehiere ihe wee nye onyinye maka mmejọ ha. N'ime ụmụ Imea, Hanani na Zebadaya. N'ime ụmụ Harim, Maasai, Eliel, Shemaya, Jehiel na Vizia. N'ime ụmụ Pashua, Elioenai, Maaseia, Ishmel, Netanel, Jozabad na Elasa. N'ime ndị Livaị, Jozabad na Shimei na Kelai (nke ahụ bụ Kelita), na Petahia na Juda na Elieza. Nke ndị ọbụ abụ, Maaseiah, Eliashib. Nke ndị ọnụ ụzọ ama, nke Shalum, Telem Nke Izrel, n'etiti ụmụ Parosh, Ramia, Lesia, Maịka na Malkija, na nke Maluk, na Miamin na Elieza na Benaya. Site n'ụmụ Ilam, Matanaya na Zekaraya, na Jehiel na Abdi, na Jeremot na Ịlaịja. N'ime ụmụ Zatu, Elioenai na Eliashib, na Matanaya na Jerimot na Zabad na Aziza. Nke ụmụ Bebai, Jehohanan na Hananaya, na Zabai na Atlai. N'ime ụmụ Bani, Meshulam na Maluk na Adai na Jashub na Sheal na Jeremot. N'ime ụmụ ndị ikom Pahat-Moab, Adna na Kelai, na Benaya, na Maasai, na Matanaya, na Bezalel, na Binui, na Manase. N'ime ụmụ Harim, Elieza, Ishaya, Malkaya, Shemaya, Shimeon, Benjamin, Shemaraya. Site n'ụmụ Hashum, Matenai na Matata, na Zabad, na Elifelet, na Jeremai, na Manase, na Shimei. N'ime ụmụ Bani, Maadai, Amram na Vel, Benaya, Bedia, Kelub, Vanaịa, Meremot, Eliashib, Matanaya na Eleasa, Bani, Binui, Shimei, Shemaya, Netan na Adaya, Meshabaya, Shemaya, Shalum na Amaraya. Nke bụ ụmụ Nebo, Eliel na Matitaia, na Zabad, na Zibna, na Jediael, na Joa, na Benaya. Ndị a niile lụrụ ndị inyom ala ọzọ, ndị inyom nwere ụmụ nwekwara n'etiti ha.